Abu Mike EJEAGHA. Abia nka nkiri eve ụmụaka na-eme. Mike EJEAGHA bụ nke gentleman. Gentleman Mike EJEAGHA. Mike EJEAGHA nwere ike ibu maka gentleman bụ ofu onye. Nke ha anyị na-anụ maka ya mgbe anyị pere mpe. Kedu afọ ibidoro egwu? Anyị dobiri ya adobe. Arọ m bidoro egwu. Ebidoro m egwu na 1953. 57 was my first album, the first single, not album, first single. Acquire. Nke izizi ya ebe akpọrọ ya nwa m agwọ atagbue nwa m ofu nwa na n'afọ 1957. Gentleman Mike EJEAGHA. Enkwado onye gasị na ọtọrọ na ndị egwu ka na ugbu a. Ma ọ rụtara anyị mmadụ ịbụ ma ịtọ ndị ga-asị na mgbe ahụ iburu egwu na anyị na anya dịka ndị okenye. Maazị Kwamo nwekwa nke mma na ọnọdụ. Maazị onye nke nọ n'ụlọ arọ na-abụ gara aga. Ya bụ na ama m nọ nwesị onye ọzọ nọ nọ. Isi Arinze. Kama mana mgbe ahụ ị na-eti enwenatara onye ị na-elekwasị anya dịka ndị bụ ụzọ. Ọ bụ eziokwu na anwụ na enwere ike ịgwata anyị ofu onye mmadụ na-abụ iwetara mgbe ahụ. Ndị bụ ụzọ agbakasigoro nwaazị dịka Okonkwo Adigbo na ndị Kelavia bụ Chuks bụrụ evu wee na-apịta akwa. Ndị a niile agasigoro nwaazị n'onye nọ. Ọ dị mma. Mgbe i bidoro ebe iji emere aka ọrụ maka anyị mara enwere mgbe m tiri egwu chọọchị ọ na-abụ abịa anyị na-anya anya sị na egwu ka ị ga-eji mere aka ọrụ gị wa bụ onye tinyere ya ife mere bụ na oge a ejiro m emere aka ọrụ kama na ọ dị nke ebe m ga-eji mere aka ọrụ mana ejiro m akpọ ọrụ maka na oge a anụ na ị na-eti egwu akpọ ya onye ofeke kpọọ ya onye ori kpọọ ya onye ọgụ mmanya kpọọ ya ọchụ nwaanyị o nwere ụdị aja afọ amara kpọfọ ya nna m ekwakwu ntị egwu mgbe mgbe a ji wee wekpọrụzi egwu aka ọrụ bụ ka a nụchara ọgụ na Nigeria na Biafra ya bụ ka a nụchara ya bụ ọgụ ka m ji wee gberizie ezigbo aka ọrụ wee tibezi anya ọpụtaba ife mgbe m ji mebe akụkọ na egwu mebie ife egwu nke aka m mebezie rekọdụ aghala ọnya mana oge afọ ejiro m emela aka ọrụ mana o nwere ife ọzọ na-alụ karịa anyanwụ mgbe ahụ maka m eji ejesi obodo dị iche iche ndị mmadụ na-akpọkwa m mana akpọrọ m ya na aka ọrụ m.
ị ka na-akụ egwu ugbu a maka na anyị nọ na Lagos n'ubi a na-emetụkwa ụmụ ụfọdụ ga-asị Mike Ejeagha ọ ka na-akụ egwu aka na-akụkwa egwu Lagos ejem Lagos na arụ gara aga ya bụ ịkpọgụ mmemme ebe ọ bụla December 10th ejem Lagos ya bụ ịkpọgụ mmemme onye ọbụla chọrọ ịkpọ gentleman Mike Ejeagha mmemme obodo ọbụla Naịjirịa n'ụwa niile ana m akụkọ akpọkọ ahụ na-ejekwa ana na-eje arụgịra m mma bụ ma ana m eje mana ọ bụla nwa arụ ọkụ nsị mba na ka m zuo ike ada m emezie nke gbata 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 a m emezie nwayọọ nwayọọ Orikan ibe na be m oriri nne olukwa iri ibe ndị mmadụ na-enyesi m olukwa iri ndị Nsụka enyego ndị University Nsụka enyego ndị Enugu gọọmenti enyego obodo dị iche iche enyego m ndị na-emegasị mmemme dị iche ife gbasara ihe omenala a na-elota m ya mana elota m ya enwe ihe a na-ewetachara m ịbabe ma ọ dị si n'elu ebe nkọwasịrị ya anyị na otu onye sokwa akwalite ihe ime ndị mmadụ obi ụtọ a na-akpọ obodo ya anyị na-efuru ọzọ na-enyere ya MON na-atụ ihe iwu a mba enyere m iwu anyị osokwa mba enyere m nke iwere m ụdị nke a Lagos anyị jelu mbọsị a na December 10th anyị na-asị obodo anyị kpọrọ eje
Kamanga baka mkonga Kamba kampoe Baka na mkona wajichi Bebeshi na wana mbo Ewezuga dịka inyere asambodo ma ọ bụ ituo ugo nke a na elotekwa na dịka okenye ekwesịrị anọkọta agụrụchi ya si okenye jiri nke a na-emekọta dịka ndị obodo Yoruba si eme. Mgbe gọọmenti aka mere ka aka mere ya chaa ya bụ na onye dịka gị na nweghị etu esi elekọta ya anya na-asị na ịghọ n'okenye si ime ihe na ọ bụrụ ndị ụmụ kọmpanị dị agha ma ndị gọọmenti ma ndị egwu na-amasị dịka o si amasị anyị niile. agmachikere na ofu onye emego kenie onye melie maka na onwego onye si Cameroon onye abi na Cameroon ewetala m onyinye si na egwu na-asị awụsụ ọ dị na họteelụ ya ya chọọ ka ya bịa kene m maka mgbe a mụ na ya mabụrụ izu tupu jebe Cameroon na ọmụ chili egwu mgbe ọ gbara akwụkwọ 1960 something ketara aka obere ka arọ na-abụ ka o lota abịakwafu m anya ọ dị mma tupu anyị hapụ ịma na ọrịrị ọdị ga-akpa ya nkụ maka na a ga-arịọ ọdị kwada tupu anyị hapụ o nwere ihe ọzọ ị ga-erutekwu ihe dị ka afere egwu n'ekwo afele egwu onye nkwu ịkụpụtagoro dị n'ahịa oligi iri Igbo ọ ga-abụ asịsị kwue iri Igbo anya 20 ma akụkọ iro nke nkọrọ ọ karịghị akarị olugo agmasịra mgbe anyị na-anụ ọnụ oyibo ọ ga-erukwa 100 akụkọ nke ndị etinyere na rekọdụ orika maka a na-emebu ndị NTA akụkọ na-egwu for about 3-4 years arụ enọbisi oge na-eme izuụka ọbụla na-eweta akụkọ ọfụ izuụka ọbụla akụkọ ọfụ ịmaga ife mere arụ 3 na 4 izuụka ọbụla eweta nke ọfụ izuụka ọbụla eweta nke ọfụ ịmaga ebe ọ ga-abụ oge eri nne ma nke ntinyela afele egwu kịta olugo ọgụ na-abụọ n'uche nke kedu ebe ọ na-abụ ebe ụgbọ etu a ọ na-emetụkarị gị n'ahụ ọ bụ eziokwu na ọgụ a tiri ha niile kedu egwu kacha emetụ gị n'ahụ n'egwu niile egwu ka mechi mere agbata obi onye bụ nwanne ya maka gịnị na nwanne nọkọtara ha nọ ọnụ n'udo udo dị mma ịfụnanya dị mma ọnya ka eji anọkọta agbata obi enye bụ nwanne ọ bụ na ịmalụ na agbata obi bụ nwanne ya ịma na-eme ya ji ibe ọ bụrụ ya na na-ebi n'udo udo ka a chọọ onwere ife ka udo ka na-akpọ peace onwere ife ka ya nụ wee ga akara peace udo inwe udo inwe ego juru ụra ma inwere udo nwere ebe ịkwụ bụ na ife na-ekwu ana m agwa maka ka m si bụrụ okenye inwechasị ego do n'ime ụlọ ma ị nwere udo ịnọ n'afụfụ ọkụ mmụọ ka ị nọ mana ọ bụ na ị nwere ego mma ebe ị na-eri udo adịghị n'arụ onwere onye ka anyị mụnwa bụ Ọsọfịa nwa ezigbo Nwaokori na-asị gị ife abụ Ugwumba okwu a bịara daba ugbu ọ dị ka a ga-asị na Naịjirịa na-agbaghara anya ka nna agwa anyị ndị Igbo ejikọtaghazi ọnụ chachanụ n'uche gị kedu ebe mmiri saba ya ugboro n'ụdị mgbasa ndị Igbo na-agbasa ụfọdụ ekwuola na ihe agha mere anyị ebe mere n'ugwu na-ekwu ego tisara Naịjirịa tisara ndị Igbo na-achụ ọcha gbute ọ bụrụ ka esi achịbu ego mana achụbaziri otu a ha amaligo na ego bara uru na-eji ego eme ebe ọbụla awezie na ego na o nwere ike igotekwurie ndụ ọ bụrụ na ị nwere ego ị nwere ego mbọsị ọnwụ mere onye ana ma wezie na ego nwere ike onye nwee ego na onwego ụwa niile ma na-achụzi ego ọcha gbute onye fụzie nwanne ya mmadụ na-ejikwu nne ya agwọ ọgwụ ego ịma otu dị iche iche pụtara otu ego nye akpọsara obodo nwere ebe ọzọ tupu anyị hapụ anyị chọrọ ịjụ ihe gbasara egwu anyị na-eti anyị tụrụ anya na maka anyị bi na Lagos anyị ma etu ndị obodo Yoruba na-esi eme ndị okenye nke ha tupu Fatai Rolling Dollar nwụọ
etu a na-esi akwalite ya enwe ebe dị agha ndị isi na-abịa akpọ ya si abịa mmekọnata ihe biko jiri ohere a mmanụ ka ọ bụrụ na ha anụghị okwu nke anyị gbabụ ndị na-ekwu maka ịkwalite asụsụ ka a ga n'okwu okenye mgbe ọzọ mere asụbedo ndụ obere ya bụ akwa etigonu m egwu ji amụ mma na ndụ ji amụ mma na ndụ ọ bụ na ijere m mma na ndụ ị ga-atụ m ya atụ mgbe m fụrụ anyị agụrụ ya n'egwu ji amụ mma na ndụ ọ bụ na ị fụrụ n'anya ji amụ mma na ndụ ka ị ga-atụ m ya atụ banna Iba yu na nugo ka akpili na ebe akwa na akwa alele egwu onye agbawụrụ ọkpa mgbe n'isi ka anyị pịachie ọnọdụ a anyị na-ekene gị maka biko daalụ biko kedu okwu ikpeazụ ị na-atụpụrụ ụmụ afọ 2000 okwu ikpeazụ na-atụpụrụ ndị Igbo anyị bụ ha mala onwefe Igbo malụ na onwe unu na-agbasi ghalaghala na ọdụrọ mma a sị na agbakọba ọnụ agba ụfụfụ maka na ọba na-ejikọta onwe onye ọnụ onwe ihe ha chọbara n'obodo Naijiria anyị enweta ya mana ọ bụ na ejikọtara onwe anyị ọnụ anyị enweta ihe ọbụla daalụ Opurobios EJEAGHA Ugwumba ekiri na ugwu oge ọbụla unu fụrụ Ugwumba onye ọbụla na-ekiri onwe ife ị na-eme idebe ya n'akụkụ bịakiribe na Ugwumba inugo Ugwumba bụ ebe a na-amụta ibe dị mma mụnwa bụ Ọsọfịa nwa ezigbo nwa Okoli na-asị gị